Igbo bụ Igbo, ekene m unu. Nke echi ya zele, onye na-anụ olu ya bụ nwa Bunie na Abatete. O nwere nkụzi pụrụ iche anyị ji ebe n'ụbọchị nke taata. O nwere ihe Igbo na-ekwu n'okwu asị na njọ gbaa afọ ọ bụlụ omenala. Ya bụ okwu ka m nyokọta wee fụ na ya bụ okwu adịrọ mma chaa chaa, maka na enwere ihe dịka na njọ gbaa afọ n'ala Igbo ọ bụlụ omenala, na onye mere alụ mere alụ, onye emela alụ emela alụ, na ama nnọkọta asị na alụ nọkọtakwazi bụrụ ezigbo ihe. Anyị na Igbo kwu na onye ọbụla mere alụ ya akpụ alụ ya na ụmụnne ya ma ọ bụ ụmụnne ya wee rikọlakwa ya. Na ihe m bi ebe a tata ka m kọwara ndị mmadụ bụ na na onye meta ihe alụ, emeta ihe alụ, ya na alụ so aga. Onye meta ihe ụchụ, ya na ihe ụchụ so aga. Na ada anọkọta sị na na alụ abụrụ ezigbo ihe, ma ọ bụ na ajọ ihe mmadụ na-eburu ezigbo ihe. Anọkọta ha sị na onye na onye edozi nwanne ya na-emekọta na ọ ya abụrụzi omenala ka Igbo dozibe ụmụnne ha, maọbụ anọkọta sị na onye kuru arụsị nna ya jele na ọ bụrụ ezigbo ka Igbo kụba arụsị. Igbo adịghị eme ya eme, na e nwere ihe bụ arụ n'ala Igbo, nwee ebe ezigbo ihe na-anya bụ na onye ọbụla metara ihe arụ, ya na arụ so aga. Onye ọbụla metara ezigbo ihe, ya bụ ya na ezigbo ihe so aga. Ana m ekwusikwa ka mmadụ. Ị na-ekwu ka mmadụ, nwanne. Ọ fọ.